Igwe Ayaya 1 na Nando. Chief Doctor Igwe Ayaya nke Nando. Ana-eme Olili Onwa Isaa. Olili Onwa Isaa na-eme. Ana-eme onye ọbụla invite. Onye ọbụla bụ ọdịnala Igbo na-atọ ụtọ. 17 na 18. 17 Osuya night. 18 bụ the main day. Anyị na-abịa Olili Onwa Isaa. Ngụsị arụ. Onye ọbụla ọdịnala Igbo na-atọ ụtọ bịa ka iwere anya gị gbaa Krismas. Ihe eso lie, ihe eso nwụọ. O nwere onye ọ na-asọ nsọ. Anyị adịghị asọ nwoke, anyị adịghị asọ nwaanyị. Come, bịa, my friends, my fans. Onye ọbụla ife ọdịnala na-adị mma ji eziokwu iso ọdịnala. Come to Ayaya. And every other day, and may promise gị na ife dị iche ga-eme na ndụ ya. As from that day up. If you are the man by Jibia, pray that overnight or pray that day. That problem must solve. Yeah, I'm advising everybody. Born your own ordinary and so. Kabiana Ayaya. Friday and Saturday. Oga butter, but Oga as well. That one. Igwe Ayaya na ya ganyi nekunu.